Ndị be anyị, ekene m unu. Afa m bụ Ada Ebubedike, Ada ndị Igbo. Nke onye chi ya zelụnụ. A sị m ka anyị kọwaa maka ọlụ dị iche iche na Igbo spirituality. A bịa na Igbo spirituality, ekele ọlụ eke. Onye ọbụla nwere ọlụ nke ya. Chukwu alụgo nke ya, ọlụgo ihe ọ ga-alụ, na-agọzizi anyị. O kesigo ụwa a. Chi anyị na-edu anyị, ka na-edu anyị, ọlụ ya agwụbe, ọ ga-edugide anyị. O duru anyị jee, o duru anyị n'anya bụ chi na-edu. Anyị nwa bụ mmadụ ka na-alụkwa ọlụ, anyị nwa bụ isi afọ wee kwaba okpu dịka anyị si kwuo n'ihe onyonyo nke ikpeazụ anyị mere. A bịa n'ala Igbo, nwoke bụ nwaeze, nwaanyị bụ adaeze. Nwoke ka a kacha nye ọlụ n'ala Igbo. Ee, ọlụ nwoke buru ibu, ee, iji gosi na ịfụ ka esi kee nwoke, ka o si gbasie ike, gbaa agba, sie ike ọkpụkpụ, ịfụ ọlụ ekenyere nwoke. Ya bụ na ọlụ ekenyere nwoke bụ ichekọta ụwa a niile. Ị ma na ịfụ ndị bodyguard, akpa obi akpa obi na-esi ike, ehe, ịfụkwa nwoke, ịfụ na ọ ka ọ dị, nwoke siri ike, gbasie ike, ya na-echedo ụmụ nwaanyị, ya na-echedo ụmụ nwoke, ya na-echedo ụmụaka, ya na-echedo ụmụ anụmanụ. Nwoke bụ nwoke, nwoke bụ nwaeze, nwoke bụ prince. Ifugo anyị nekwa anya ka esi wee kee ahụ nwoke, fụ na ọ dị ka key. Ya bụ na nwoke ka a tinyere igodo ụwa a. Nwoke, ị nene arụ nwoke anya, ịfụ na ọ na-ada ngụrụkwa, ọ na-etikwa eti otu a key si eti. I nekwa anya key a, ịfụ na orika erika. Ya bụ na nwoke bụ ezi, nwoke dị in charge of ezi niile, mbala ezi niile. Ya mere ada enye nwaanyị ana n'ala Igbo. Nwoke bụ ihe enye key. Abịazịa na nwaanyị, nwaanyị bụ ha nnukwu ọlụ. Ụmụ nwaanyị erika erika. Nwaanyị na-enyelu nwoke aka. Nwaanyị bụ ụnọ. Nwaanyị bụ na ụnọ na ezinụlọ na nwaanyị bụ na ụnọ na-adị ọcha. Nwaanyị bụ na a na-amụta nwa. Nwaanyị bụ ọlụ, nwaanyị bụ kelele inyelu nwoke aka. Nwaanyị na onwe ya sikwere ike n'ụdị nke ya. Nwaanyị kara akanụ. Nwaanyị nọ n'ụnọ, ya bụ ụnọ, ya bụ ada eze, ada ji ụnọ. I nene arụ nwaanyị, fụ ka arụ nwaanyị dị. Ọ da agaghalị agaghalị. Nwaanyị ekwesịghị na-agaghalị agaghalị. Ọ nọlụ ofu ebe na-echedo ụnọ, na-esi nri, na-edozi ụnọ, na-alụkwa ọlụ, na-enyelụkwa di aka n'ugbo, na-alụkwa ọlụ, na-enyere aka n'ịzụ ụmụazị. Otu a ka arụ nwaanyị dị. Ifukwa na ekele ọlụ eke. Ya bụ nwoke bụ key, nwaanyị bụ igodo nke nọ n'ụnọ, ya bụ ezi na ụnọ. Unu afụgo ya? Ehe. Mana abịazi na-enwe nghọtafe na omenala Igbo kịta, na-enwezi ụmụ nwaanyị na-amarọzi ọrụ nwaanyị. Ụfọdụ a na-etizi na fa bụ eze nwaanyị, ụfọdụ a na-etizi na ha bụzi breadwinner, ee, na ihe dịcha iche iche. Ụfọdụ sị na ha bụ feminist, na ọ nwaanyị ka nwoke, nwaanyị akarọ nwoke, ekele ọlụ eke. Biko, enweghị nwaanyị abụghị eze n'ala Igbo. Enwekwana obodo nwaanyị bụ eze. Ife a na-enwe bụ king and queen, ma ọ bụgodo ndị na-eme eze. Ijekene n'obodo mba ofesi ebe e nwere queen na king, onweghọ mgbe eji dee King Elizabeth. Ihe enwe bụ Queen Elizabeth, enweghọ King Elizabeth. Ihe enwe bụ queen. Jekwazie n'ebe dịgasị iche iche, ma na Arab, ọ nwoke na-abụ king. Ka ezi ka esi batazia n'ala Igbo, ndị be anyị echezozie na anyị nwa bụ the first monarch, anyị nwa bụ ndị afọ wee kwaba okpu, na nwoke Igbo bụ nwa eze, nwoke bụ nwoke. Abịa n'ihe mmụọ, ọ nwoke ya pụta kpebe ekpere, ọ nwoke na-agwa Chukwu okwu ozugbo ozugbo a na-ekwu, a na-agọ ọfọ, nwoke na-agọ ọfọ. Abịa na ebe ọbụla a na-eme mmemme, nwoke na-agọ ọjị. Kedu ihe mere nwoke ji agọ ọjị? Nwoke, ọlụ ya bụ ezi, ihe niile dị na mbara ezi, nyanwa ka Chukwu lanyere ya n'aka. Ihe niile dị n'ime ụlọ, nwaanyị ka Chukwu lanyere ya n'aka. Nwoke bụ aka ji ọfọ ezinụlọ. Ya bụ na agọba ọfọ, na ọ nwoke ga-agọ ọfọ. Nwaanyị nwegodi Ee, ihe ọlụ Chukwu kenyere ya, ma ọ na-afụ ihe mmụọ, ma ọ na ọ bụ onye ozi, ọkwa di ya ga na-agọ ọfọ. Otu a m nọ kịta, ọ di m na-agọ ọfọ. No matter ụdị spiritual powers ọbụla nwaanyị nwe, ọ di ya ga na-agọ ọfọ. Nwaanyị bụgodo onye ishi na village, na community ọbụla ịbata, nwaanyị bụgodo onye ishi, the oldest woman, ọ the oldest man na-agọ ọfọ. Achọrọ m ka ụmụnne m ka unu maa na ekele ọlụ eke. Nwaanyị oge ya na-agwụ agwụ abịa n'ịmụ nwa, mana nwoke nwere ike ịfather 2 million children even in 90 years. Sperm nwoke ga-agwa gị na ekele ọlụ eke. Sperm nwoke dị nyụọ once, ọ ga-amụtanwu 2 million children, mana nwaanyị dị limited na-ịmụkarị mụọ 50. So biko na ụmụnne m, ekele ọlụ eke. Anyị ncha niile bụ ofu. Nwaanyị na nwoke bụkwa ofu, mana ekele ọlụ eke. Mgbe nwaanyị dị ime, ị na-anya n'afọ na ultrasound, by 4 months, onweghị onye ma maọbụ nwoke maọbụ nwaanyị, mana from 5 months ịfụzi ekezie ọlụ, gwazie ya ihe ọ bịara ịlụ n'ụwa. Ehe, ọ bụrụ nwoke ma ọ bụrụ nwaanyị. Ndị gụrụ akwụkwọ, ndị dọkịnta ga-agwakwa gị na nwatakịrị nwoke nwere mgbe ọ ga-abụ olu amụ ya chịda anya, ka a na-akpọ descended testis. Fụsịa na ọ chịdatago mgbe ahụ ekenye gị, achinye gị ya ka ikenyezie ya ọrụ ọ ga-arụ. Biko nụ, ka anyị hapụzi ịdị na-adọ ndọrọ ndọrọ, ọ nwoke ka nwaanyị, ka ọ nwaanyị ka nwoke. Ekele ọlụ eke. Nwoke bụ nwoke, nwaanyị bụ nwaanyị. Ihe ọzọ anyị na-ekwukwe gbasatara ọrụ ekere eke n'ala Igbo bụ na nwaanyị, ihe omenala Igbo, nwaanyị na-enyere nwoke aka n'ugbo. Nwoke kọọ ugbo, nwaanyị anyere aka hụọ afịfịa. Mgbe a ga-akụpụtacha ihe a kọrọ n'ubi, nwoke gwupụtacha ji, nwaanyị na-enyere aka gaa ree nri ahụ n'ahịa. Ọ bụrụ mmanya, nwoke erienu nkwụ bute mmanya, nwaanyị enyerekwa aka ree mmanya a. Anyị niile kwesịrị ka kwesịrị ịdị na-enyere onwe anyị aka. Ọ ihe anyị bịara ime n'ụwa. Ga-abịakwa n'ihe gbasatara ihe Chukwu kere eke. Abịa na mmadụ, nwoke bụ oke. Abịa na ukwu osisi, nkwụ kacha ka nka, ya bụ na nkwụ bụ oke. Abịa n'ụmụ anụmanụ, agụ kachasị ike otu Chukwu si kee ya, ya bụ na agụ bụ oke n'ụmụ anụmanụ. Ya ka anyị ji, anyị bụ ndị Igbo, ji use agụ as Igbo totem. Abịakwa na ihe dịka ihe na-efe efe, nnụnụ na-efe efe, ọ bụ ugo. Ugo bụ oke. Abịa n'ihe akọpụtarasịrị n'ubi, ọ ji bụ oke. Abịa na mkpụrụ osisi, ọ bụ ọjị bụ oke. Unu afụghị ya? Ejekwa ịnụ nwaanyị n'ala Igbo, unu afụ na ụmụ ihe a m gụsịtachara kịta ka eji anụkwa nwaanyị n'ala Igbo. Nwoke ga-abịa bịa nụọ nwaanyị, ma ya na ihe niile bụ oke n'ala Igbo ga-eso bịa nụọ nwaanyị. Ji, ọjị na nkwụ ọcha na-eso ya abịa anụ nwaanyị. Ma unu cheta ka esi eme ihe isi nwaanyị. Ọ ga-adịrị anyị na mma. Isee.